Akwanye kwuru okwu si na ọsụsọ na-esikwanụ nne ewu kama na ajị dị ya n'ahụ ekweghị ka a mara ihe ya na ije na-aga. O nwebụrụ na ndị be anyị kwesịrị okwu si na nwoke ọbụla na-apị ụkwa ya n'ọrụ na-emekwanụ dobiko mmemme anyị na-eme bụkwanụ mbọ na ntachi obi na njisi ike site na agbamume ụfọdụ ndị Igbo anyị ka anyị ji na-eme na anyị na-ewetara unu mmemme a kwa izu ụka ọbụla. Anyị na-agbakwanụ mbọ ka ndị anyị bụ ụzọ bụ ndị na-asị anyị bịawa ugbu a ka ha ghara ịchị anyị ọchị n'okwa na etu ọ dị na gị na mmadụ na-eme ihe anọkọtazie asị na nke gị na onye mbụ nọkọtara onye ikpeazụ. Ọ bụ eziokwu na akwụkwọ nsọ kwuru ya, mana ọ bụrụ na onye ọbụla chegharịrị ma chegharịa Chineke na-eweghachitara ya ọnọdụ dịka o nyere Hezekaya na akwụkwọ nsọ. N'ụbọchị taata mụ bụ Mike Onugbu na-asị unu biko soro unu gede maka na mụ onwe m asụrụ na gede ka anyị wee wetara unu Ugwumba bụ emume ahụ anyị ji eme ọnụ. Ugwumba ugwu a na-akwere Igbo, ọnụ okwu Igbo ji biri. Gee Ugwumba n'ọdụbụ Ugwumba bịakwute TV gị nso ma Ugwumba na-aga. Ihe gbasara Ugwumba ọ ga-adị gị mma. Ụzisa na ozi Ugwumba maka na Ugwumba ji ezigbo ozi wee bịa. Udo dịrị unu. Ndị be anyị siri na ọ na-abụ atawa gbupịwa ọnụ mara na oge mgbupụ eruo na nso mere jikwa ekwuo si na ebe ọbụla nwata na-agba ọsọ na-arụ aka ọ bụrụ na nne ya anọghị nne ya nọ ebe ahụ. Egwu anyị kụrụ mgbe anyị batara tata gosiri gị na ụbọchị tata anyị nwere onye ọbịa pụrụ iche anyị na ya ga-anọrị maka na o ruo na mgbe ahụ anyị ga-akpọbatara ụlọ ụmụafọ Igbo ndị na-emeta anyị obi ụtọ, ndị na-eti egwu, ndị na-eme ihe ejiji, ndị na-eme ihe dị mma ọ kwesịrị ka eghomie ha. N'ụbọchị tata onye ka mụ na ya ga-anọrị Oriakụ Ada Jizọs Amaka Okwuoha, onye ji Chioma Jizọs mara nye maka anyị na-ega anọrị n'oge Ugwumba nke ụbọchị tata. Anyị ga-agba egwu, anyị ga-akparị ụbụbọ, anyị ga-aga n'ihe dị iche iche etu gbasara ndụ ya na etu ha bụ ndị egwu si eme. Mana ihe m mara na bụ na ọ bụrụ na ịtọ ntị na ị ga-anụ Ọrịa Danda n'ụbọchị tata, ị ga-anụ nke Torobịa Ati n'ebe ọ gbasara iti egwu nakwa ndụ nwa amadi a bụ onye Chineke goziri. Igbo ka anyị na-enọrị ya. Ugwumba. Aha m bụ Evangelist Mrs. Amaka Okwuoha, onye ejikwa Chioma Jizọs wee mara n'ụwa niile. Abụ m onye Amanatọ nke nọ n'Ide-Atọ South Local Government, Imo Steeti. Tinsi bido banyere ịkụ egwu a bụ site na ụlọ chọọchị anyị St. Paul's Anglican Church Amanatọ. Mgbe m nọ na kwaya, anyị na-agụ egwu abụ otu onye nke a na-akpọ abụ olu ụtọ. Anyị na-agụ ya site ebe ahụ ya agawa Scripture Union, a na-akpọ m ịkụ abụ site n'aka na-akụ aka, na-aga ịgbasa ozi ọma, na-aga revival meeting, na-aga ebe dị iche iche. Egwu a ọ dịghị onye kụziri m egwu, mana mụ ahụtara ya na onyinye amara Chineke, wụrụkwa ihe sitere n'ọdịnala ezinụlọ anyị n'ihi na nna m na-agụ egwu. Mgbe ọ nọ ya, ọ na-edu ndị obodo chọọchị na-abụ. Ọ bụrụ na ile na ọka abụ m nke izuzu Chioma Jizọs Volume 1 nke m kpọrọ aga m abụ ihe Chineke si na m ga-abụ. Ị ga-ahụ m ebe m rere garị, m na-akwagharị garị na baro na-agagharị n'ime ahịa. Ị ga-ahụ m ebe m na-ere nkụ, ị ga-ahụ ebe m hụrụ ji, ị ga-ahụ ebe m mere ihe dị iche iche. Ihe ndị ahụ bụ ihe m mere, emere m ya pụta ihe. Ọ bụghị na m jọsụrụ were ya tinye di ya a na-ele ya. Mba, ahịa dị iche iche ka m zụrụ mgbe m nọ na-agagharị na-achọ. Amaghị m na akara aka m wee iji olu mgbere na-akọtara Chineke mkpụrụ obi.
My brother, ọ dịghị izi mgbe m malitere ịkụ egwu ahụ n'ihi na ahụrụ m ihe isi ike dị iche iche n'ụzọ. Mgbe a na-achọ ibido ya, o nweghị ego eji ebido ya. O nwere mgbe m ga-eru na studio, aga m ahụ ihe oriri m ga-eri. O nwere mgbe m ga-aga ewe ọkụ, asịkwa m laghachi ma ala emekwa ụbọchị ọzọ m ejikerekwa gakwa agbakwa na-atụfusịara ego moto. Ọ dịghị izi ihe isi ike dị iche iche, ihe mkpọrọ ụkwụ dị iche iche, mana ihe niile a Chineke mechara wee mere onwe ya. Mba Igbo obi Igbo mma mmanụ o ruola n'omume nwanne nwanna apapa mesese nwatakịrị okenye bịanụ ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba ebe a ka anyị rụchara awụsa ọwa ndewonu. Ugwumba nwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. My brother, ihe gbasara egwu anyị kparịrị ugbu a bụ ihe niile mere na ndụ m, ihe mere n'ezinụlọ m mgbe ọ dị ka a gasị n'olileanya gwụrụ, mgbe nne m nwụrụ, nna m anwụọ, ikwu na ibe ndị niile m tụkwasịrị obi n'ụwa agabiga. Ma na-ajụ Chineke si ya kedu ihe ga-abụ ọnọdụ m na ụmụnne m n'ụwa. Ya sị m na ihe ọbụla ya sị na m ga-abụ ya, ma ndị ọma ya ma ha anọghị ya. Ọ dịchaghị mfe n'ihi na anatara m mkparị na ihe dị iche iche n'ime ya, na-amaghị na ọ bụ site n'egwu a ka Chineke ga-eji wee pụta ihe. Onye na-eti egwu ka egwu ya na-akpali m ọfụma bụ nwanne anyị nwoke Reverend Panampasi Paul, onye egwu ya na-akpali m. Onye ọzọ m na-elerakwa egwu ya anya tupu m akụ egwu nwanne anyị nwanyị Rosemary Chukwu. Nke m na-eche na nke a na-akpọ egwu chọọchị na nke na-akpali mmadụ bụ nke a na-eti n'oge ndị gara aga, n'ihi na oge ahụ ndị mmadụ na-eti egwu site na ịtụ egwu Chineke, na-eti egwu ọ ga-awụ ndị mmadụ nụ ha were ndụ ha nye Jizọs. Mana nke ụbọchị taa abụzighị otu ahụ ka ọ dị n'ebe ndị na-eti ugbu a nọ. Anyị ndị na-eti mosi ndị na-eti ugbu a onye ọbụla na-anọkarị n'ego. Onye ama n'iti egwu ọ ga na-eme gị ebe ị na-aga bifo, otu ahụ ị ga na-agazikwa. Ihe dị ka afọ a gara aga enweghị m ike gote ugboro ole m bara ahịa gaa zụrụ ihe. N'afọ akwa since afọ anyị batara agabeghị m ahịa gaa zụrụ ihe maka enweghị m ike ịga ahịa. Aga na otu a ka a ga na-achọ gị na-ekwugharị na-etigharị mkpu na-eti onye ọbụla chọrọ imetụ gị aka, onye ọbụla chọrọ ikele gị. Ị ga-aga ebe a na-azụ akwa zụta, ị ga-aga ebe a na-eri nri zụta, ị ga-aga na streeti, ị ga-ejiriri ụgbọala gị wee na-aga. Ọ bụrụ ihe a na-ere ofu puku asị gị na ọ puku ise n'ihi na ha che na otu ya iwu onye ama ama ibu ego ndị bankị, ego ụlọ akụ na-agagharị. Otu egwu siri ego ahụ echeghị otu abata n'ihi na ndị piracy na-enye nsogbu, ndị maketa na-enyekwa nsogbu. Ere 1 ere ọgụ asị gị na erere ofu, ere 2,000 asị gị na erere ofu puku. So otu ahụ ndị mmadụ si na-eche ya wụghị otu ọ na-adịcha. Ndụmọdụ m na-adụ onye ọbụla na-achọ ịbata tie egwu ụlọ nke izuzu bụ na ha ga-amatakwa mgbe egwu n'ihi na ihe nọ n'egwu akara aka ọ bụghị ihe mmadụ na-anọgide bido tiwe, n'ihi na ọtụtụ ndị dị iche iche etiela egwu were ego ha mechie anya ha tie egwu. Taa ha bụ ndị na-arịọ arịrịọ jide ụgwọ. Nke izuzu bụ na ị ga-amata ma egwu ọ bụ akara aka gị, ọ bụ ihe Chukwu chọrọ ka ị na-eme na ndụ gị. Ikpe ekpere chọọ iru Chineke, then ịbatakwa abata ọ bụrụ na Chukwu ekpebie na ihe ị ga-eme tupu gị na ndị na-ere egwu ndị maketi ọbụla abanye. Kere nkwụcha kpọta onye ọkaikpe gị, kpọta nke ya, gị na ya ede ihe mkpebi n'ebe titi gị na ya abụọ anọ, dee ya ede, mezie ya, kụzie ya, lee ihe ọ ga na-enye gị, lee otu ọ ga-adị, lee otu nke a ga-adị, lee nke a ga-adị, onye a ghara ibe mmakwara ma emechaa. Igbo bụ Igbo daalụ na ama m na anyị ka na-anọrị ọfụma. Ị mara na enwere mgbe ụfọdụ ọ na-abụ ihe mee etu a ọ dị ka gasị na olileanya agwụna. Enwere ọnọdụ ịnọ n'ime ugbu a ọ dị ka gasị na olileanya agwụna. Etu anyị na ha enene nwaanyị a ichere na ụwa tọrọ ute. Ị mara na enwere mgbe ọ nọrọ afọ 14 na-amụtaghị nwa. Ị mara ihe ọ bụ mmadụ ịchọ nwa afọ 14. Maka anyị gakwanụ n'ihu na nkata anyị na Chioma Jizọs maka agba nke abụọ. Ọ dị okwu dị mkpa
ọ chọrọ ịgwa gị n'okwu agbamume ngwa ka anyị na-egekwa na Ugwumba bụ Ugwumba. mgbe afọ 14 gachara m mụrụ nwa m nke izizi nwa nwoke na dọkịta sị na m aga amụkwa nwa ege masị ya mana dọkịta na amụọna nụ m na gịnị mere aga m amụkwa ọzọ ịmago n'oyibo ndị bekee okwuo nke a ya kwuo nke m sị ya na Chineke ahụ nyere m nke izizi na ọ ga-enyekwa m ọzọ. Chineke wee jikwa m wee gosi na ọ bụ ya na-enye nwa n'agbanyeghị ihe ọbụla dọkịta kwuru maọbụ ihe dibịa ụwa kwuru maọbụ ihe mmadụ kwuru maọbụ ihe ekwensu kwuru gbasara gị na ihe ga-eme na ndụ gị abụla ihe Jehova Chineke kwuru. Afọ 14 gachara Chineke wee kwuru nwa kenye Ugwumba. ọ dị mma. Amara m na ị mụtara ihe na mmemme anyị nke ụbọchị tata. Amara m na ya bụ ihe metụrụ gị n'obi. Ikekwe ịbụrụ na onye nwere nkasi obi n'ọnọdụ ịnọ n'ime ugbu a maka na ote aka ọ dị njọ ọ dị mma. Mana mgbakọta okwu m na ụfọdụ ihe o kwuru bụ ebe ọ gbasara ndị nke awarawa wee bụrụ na ọnọdụ anyị nọ na ya na Naịjirịa ugbu a mere na onye ọbụla ka na-apụta ọfụ na-ayọ ndị awarawa ayọ maka na o doro m anya ọwụ ihe m maara ọfụma na ọtụtụ ndị mmadụ na-ewere egwu ha wegara ndị awarawa si ha bikonu akwụọ m unu ụgwọ onu tinye egwu a na nke unu na-awa ka e wee mara ka akwụọ na-eso ibi agba mmanụ n'ụdị ka m mara ka ọ bụrụ na na-ahụ ndị a unu na-awa egwu ha ndị a mara aha ka nke ma ọ na-eso ndị mmadụ amara na nnọ awụziri na enwe onye ahụ nwere etu o si tikata amarụzie ya otiwe mkpu na ndị awarawa egbuo ya. ihe anyị na-ekwu bụ ọsọ ndị owendị mana amaka osi na dị ihe ọbụla gbasara awarawa bụ oshi bụ mmehie na-eduba n'ọnwụ, ọ na-eduba n'ịla n'iyi maka na ahụrụbeghị m onye zuchara ya bụ osi kpacha akụ na ụba ahụ niile o nwee dufee ụmụaka ya na ụmụ ya. Enwere akụ a na-akpasara ụmụ na ụmụ nke ọ bụla ị zutere n'ochi bụ ọnụ abụmọnụ ka ị na-edosara ụmụaka gị. Biko anyị chọrọ ịpịachi ọnọdụ a wee na-asị unu biko izu ụka na-abịa abịa anyị ga-abịakwa ọzọ. Biko rotanụ na ọ bụ Ugwumba na Ugwumba bụ Ugwumba. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo.